otu obi, uche bụ akpa, onye ọbụla nya nke ya. Ụfọdụ bụ nke ha n'isi na-akpagharị, ma uche si n'ibe gbaa n'ogbe emenwuo ihe dị egwu. Obi bụrụ otu, ugwu ekere. Obodo na-agba katakata, otu anya ka ụmụ mba ji arahụzi ụra. Ụfọdụ aghọọla oke, agaghị ehi nke abalị, asị ka ehie nke ehihie, ọsọ ata. Mmadụ amaghịzi nke o ji isi kote ekote. Ndị ụmụ ọkụkọ kazi nke ụmụ mmadụ mkpa. Akwafuola ọbara ụmụnne anyị, nke n'ala anyị na-achazi ọbara ọbara. A na-ekwu n'obodo dị egwu, ọ ghọọla kpọkịrịkpọ ugbu a. Chi bọọ, a ga-anụrịrị ọzọ. Nwekwaranụ ihe merenụ ndị nna nna anyị ha ji were amamihe kwenyesi ike na ndụ bụ isi, na ndụ ka akụ, na mmadụ ka akụ, na agbakọ aka ọnụ eme ihe siri ike. Ọ na-ara abụ ha jikọọ n'otu obi, ha sị ọ bịara igbu ha gbuo onwe ya. Ebe anyị na-aza ndị gụrụ akwụkwọ taa, akọnuche nkịtị akọla anyị. Iche echiche miri emi ka ndị Igbo rara anyị nnukwu ahụ. Ihe ndị a na-eme ugbu a adịghị iche ka ndị na-emebu na mbụ, kama ọ bụ na nke ugbu a na-eme onye ọbụla n'okpuru imi ya. Mgbe anyị na-ekwu n'okwu na ọ dị mfe ịgbaji otu mkpụrụ azịza ma raa ahụ ịgbaji ukwu azịza, ndị Igbo ọkabụzikwa anyị o. N'osisi kpuchiri ụzọ ka a ga-agwa na a ga-egbutu ya n'ụtụtụ echi, ọ kwụsie ike n'ebe ọkwụ. Onye ọbụla were ire ya gụọ eze ya ọnụ. Ihe a nọ na ya ugbu a bụ a na-agba, a na-ekpere chi. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.